meluwalu onye bakego ọzọbọdọ iwe jenda onye na-ejiri ego che ụwa na-afụ ya ụfụ ụwa na-afụ ya ụfụ ego meluwalu onye bata ego n'ụwa ọzọbọdọ iwe jenda onye na-eji ego na ụwa na-afọnye ụfụ ụwa na-afọnye ụfụ ego meluwalu ife dị mma ego na-eme ife dị ike ego na-eme kedu ike gị bi ya ụmụ n'ụwa ka mụ na-atụ ọ bụ ka anyị mebi ego n'ụwa ka ọ bụ ka anyị dobe ego ribe onye bata ego ọzọbọdọ iwe jenda onye na-ejiri ego che ụwa na-afụ ya ụfụ ụwa na-afụ ya ụfụ ego meluwalu ndị Chineke kerịta Chinyela akpa kalịa onye nyere nye ego obi rice akwa eziokwu onye Chukwu nyelu nye ego onye bata ego n'ụwa oribe ifesọlịnya onye bata ego n'ụwa omebi ifesọlịnya ego dị mma mana ana m ajụ ụwa amụla onye na-ego ka mbịa ego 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 dị mma ego nnukwu ụgbọala n'ụwa mana ọ bụ ego ka ngwe arụrụ n'elu arụrụ na nwanne m ego na-ekwu ego oyibo amụla onye na-ego n'ụwa onye ọbụla agbaba mbọ enwere onye mere ibe ya onye Chukwu nyela agụ nwalia onye chi melu ogbenye enwe n'iwe anyị ọ ga-abachukwu na ndị mmozi ife kalịla kalị n'ụwa ahịhịa mma ya ndị nwere ego bachebe ndụ onye nwere ego ndị ka mụ na-agwa o ji ngaji eri ya lụta ndị ji aka n'ọgaranya na-atọ ụtọ ụmụ ogbenye dị ya eweziga ụmụ ogbenye n'ụwa ọgaranya enwere ụtọ eweziga ndị ori polisi enwere ụtọ eweziga ọgụ na mgba ọrụ ụsọ ji enwere isi
ewezigo ụmụ akwụkwọ nne n'ụwa ndị nkwụzi enwere isi ụmụnna m o ji ka o ji jisie ego onye kpata ego nne n'ụwa omeme ifesọrọ ya onye bụrụ onye nwere ego nne n'ụwa gbalị n'ukwu ya onye bụrụ ọgaranya n'elu ụwa biko gbalị n'ugwu ya ego amaghị saiz onye odighị n'anya na saiz abịa ego amaghị saiz onye nye ka mụ na akọlụ m ụwa ife onye nwere ego eze oyi m kwali n'aka agba ogbe ife afụlụ bata ego mgbe abụ onye n'ọlụ ego mere ụwa alụ n'ụwa ego mere ụwa alụ onye bata ego ọsọbọdọli iwe jenda onye na-ejiri ego che ụwa na-afọ ya ụfụ ụwa na-afọ ya ụfụ ego mere ụwa alụ anyị bụrụ ịgba gbagobenu ọzọ bụrụ ka na-eje ka ndị ezute nwa mụrụ ife abata n'obodo nwa mụtara inwe mmanwụ ya ka anyị na-akpọ Haji Aloysius Ikegwu ọnụ Ebube Chukwu ụzọ ndị ọzọ obodo dike dị ọra mma akwa m gwara ndị ọzọ obodo na Jizọs abịago kwe nke ịbụ ahụ n'ọzọ obodo onye chekwara mgbe Jizọs ga-abịa nke ịbụ na Jizọs abịagokwa wesabaza Aloysius Ikegwu ọnụ Ebube Chukwu ụzọ emelu mụ na emelu Ebube Chukwu ụzọ nwa mama abụrụ maka ego ogologo ndụ nye aka mụ na ya ọ bụrụ maka ego o nwere oversize ọ bụrụ maka ego Chukwu yibere ya dịka agbada ọ bụ ya bụ chairman Ebube Chukwu ụzọ Foundation worldwide ebe a na-enyela ogbenye aka ọ lụrụ nnukwu họteelụ wedobe n'ọzọ obodo ọ gbapụrụ mmiri n'ọzọ obodo sonye ọbụla amụba o telukwuru ụta n'ọzọ obodo sonye ọbụla akalịba ọbatọ na-adị mma Ebube Chukwu ụzọ udo oke osisi eji ama atụtụ na Anambra ka ndị ekene nwanne ya Aloma Ogbuefi Ojefi Emogo alụza wide mmiri Aloma ka m na-akpọ
South Africa. Ọgaranya afụrụ m n'anya lụma okike kwụ na mgbọ onye kpata ego n'elu ụwa ọzaba ọdala iwu eje ndawo onye na-ejiri ego ụwa na-afụnye ụfụ ụwa na-afụnye ụfụ ahụ ego mere ụwa lụ obi rosi dịka dị aka sili mkpụrụ weli ihe jebe n'ịbụ nwanne m ndị mụ na-abaghị emegbu ahụ ọ ga-adị n'ụlọ mma anyị ekene onwe anyị n'ovu n'ovu n'ụwa mana ana m asị Chukwu kele ụwa ya gọzielu m ọnụ nsha anyị ga-adị ka echi adị agwagwo ogologo ndụ ka anyị na ya n'ovu n'ovu n'isi anyị ga-eji ndụ anyị pụọ jiri ndụ anyị wee na anyị ga-agbala aka pụọ n'ilo were ego wee nata anyị gbuo n'aka ndị anyị egbute mma anyị egbuo n'aka ebe anyị egbute mma anyị gbuo n'iru ugbo n'azụ na n'ụwa anyị egbute mma ana m asụ ụmụ Igbo ebe ọ bụ na onye dị ma ndị dị na ụlọ ma ndị dị n'ezi ọ ga-adị n'ụlọ mma eke oyo na nkwọ na awọ ọ ga-adịrị Igbo mma ego mere ụwa ala egbe ego mere